Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 11. Ndị Izrel wee dị ka ndị na-atamu ntamu, na-ekwu ihe ọjọọ na ntị Jehova. Jehova wee nụ ya, iwe ya wee dị ọkụ. Ọkụ nke Jehova wee ree n'etiti ha, wee ripịa mmadụ ụfọdụ n'ime nsọtụ ọmụma ụlọikwuu. Ndị Izrel wee tikuo Mosis, Mosis wee kpere Jehova, ọkụ ahụ wee bilata. E wee kpọọ aha ebe ahụ Tabera, n'ihi na ọkụ nke Jehova na-ere n'etiti ha. Igwe ndị gwara ọgwa nke nọ n'etiti ha wee chọọ ajọ ọchịchọ. Ụmụ Izrel wee kwaakwa akwa ọzọ, sị, Onye ga-eme ka anyị rie anụ? Anyị na-echeta azụ nke anyị na-eri n'Ijipt n'azụghị azụ, ya na cucumbers na melon na leeks na onion na galik. Ma ugbu a, mkpụrụ obi anyị akpọwo nkụ, ọ dịghị ihe ọ bụla anyị nwere, ọ bụ naanị mana nke a dị n'ihu anyị. Ma mana ahụ dị ka mkpụrụ korianda ka ọ bụ, ihu ya dịkwa ka ihu bdelium. Ndị Izrel jegharịrị, chịkọta ya, were nkume igwe nri gwee ya, ma ọ bụ na ha suru ya n'ikwe, wee sie ya n'ite, mee ya ka ọ bụrụ ogbe achịcha, idetụ ya ire ọ dị ka idetụ ihe e ji mmanụ esi. Mgbe igirigi dakwasịrị ọmụma ụlọikwuu ahụ n'abalị, mana wee dakwasị ha. Mosis wee nụ ndị Izrel ka ha na-akwa akwa n'agbụrụ niile ha, nwoke ọ bụla n'ọnụ ụzọ ụlọikwuu ya. Iwe nke Jehova wee dị ọkụ nke ukwuu, ọ jọkwara njọ n'anya Mosis. Mosis wee sị Jehova, N'ihi gịnị ka i ji mejọọ ohu gị? Ọ bụkwa n'ihi gịnị ka m na-ahụtaghịkwa amara n'ihu gị, na ị na-ebo m ibu nke ndị nke a niile? Ọ bụ mụ onwe m tụrụ ime ndị nke a niile? Ọ bụ mụ onwe m mụrụ ha, na ị na-asị m, Kuru ha n'obi gị dị ka nna na-azụ nwa si eku nwa na-aṅụ ara, ruo ala ahụ nke ị ṅụụrụ ndị bụ nna ha iyi inye ha? Olee ebe m ga-esi nwee anụ inye ndị nke a niile? N'ihi na ha na-akwaso m akwa, sị, Nye anyị anụ ka anyị wee rie! Apụghị m naanị mụ onwe m ikuru ndị nke a niile, n'ihi na ọ karịrị m arọ. Ma ọ bụrụ na otu a ka gị onwe gị na-eme m, biko, gbuzie m, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, ka m gharakwa ilekwasị ihe ọjọọ m anya. Jehova wee sị Mosis, Chịkọtara m ọgụ ndị ikom atọ na iri sitere na ndị okenye Izrel, ndị ị maworo na ha onwe ha bụ ndị okenye nke Izrel, na ndị na-ele ha anya n'olu. Gị chịrị ha bịa ruo ụlọikwuu nzute, ka ha wee soro gị guzo onwe ha n'ebe ahụ. M ga-arịdata kpanyere gị ụka n'ebe ahụ, m ga-anarakwa ụfọdụ n'ime mmụọ ahụ nke dịkwasị gị tụkwasị ha. Ha ga-esokwa gị buo ibu ndị Izrel, ka i wee ghara ibu ya naanị gị onwe gị. Gị sịkwa ndị Izrel, Doo onwe unu nsọ banyere echi, unu ga-erikwa anụ. N'ihi na unu akwawo akwa na ntị Jehova, sị, Onye ga-eme ka anyị rie anụ? N'ihi na ọ dịrị anyị mma n'Ijipt. Jehova ga-enyekwa unu anụ, unu ga-erikwa. Ọ bụghị otu ụbọchị ka unu ga-eri anụ, ọ bụghị ụbọchị abụọ, ọ bụghị ụbọchị ise, ọ bụghị ụbọchị iri, ọ bụghị ọgụ ụbọchị, ruo otu ọnwa zuru ezu, ruo mgbe ọ ga-esi n'ime unu pụta, o wee ghọọrọ unu ihe ịsọ oyi, n'ihi na unu ajụwo Jehova nke nọ n'etiti unu. Unu wee kwaa akwa n'ihu ya, sị, N'ihi gịnịkwa ka anyị siworo n'Ijipt pụta? Mosis wee sị ọgụ nnu ndị ikom ọgụ ụzọ atọ na ọgụ nnu ụzọ iri na ise ndị ji ụkwụ eje ka ndị ahụ dị, bụ ndị mụ onwe m nọ n'etiti ha, ma gị onwe gị asịwo, Anụ ka m ga-enye ha ka ha wee rie otu ọnwa zuru ezu. Ọ bụ igwe ewu na atụrụ na igwe ehi ka a ga-egburu ha, ka o wee zuo ha? Ọ bụ azụ niile nke oke osimiri ka a ga-achịkọtara ha, ka o wee zuo ha? Jehova wee sị Mosis, Aka Jehova ọ ghọwo mkpụmkpụ aka? Ugbu a ka ị ga-ahụ ma okwu m ga-erere gị ma ọ bụ na ọ gaghị erere gị. Mosis wee pụọ gwa ndị Izrel okwu niile nke Jehova. O wee chịkọta ọgụ ndị ikom atọ na iri sitere na ndị okenye nke ndị Izrel guzo ha gburugburu ụlọikwuu ahụ. Jehova wee rịdata n'igwe ojii ahụ gwa ya okwu, nara ya ụfọdụ n'ime mmụọ ahụ nke dịkwasịrị ya, tinyekwasị n'ọgụ ndị okenye atọ na iri ahụ. O ruo, Mgbe mmụọ ahụ bịakwasịrị ha, na ha buru amụma, ma ha emeghị ya ọzọ. Ma ndị ikom ahụ abụọ fọdụrụ n'ọmụma ụlọikwuu, aha nke otu onye n'ime ha bụ Eldad, aha nke ibe ya bụ Midad. Mmụọ ahụ wee bịakwasị ha, ha onwe ha dịkwa n'etiti ndị e dere aha ha n'akwụkwọ, ma ha apụghị jeruo ụlọikwuu ahụ. Ha wee buo amụma n'ọmụma ụlọikwuu. Otu okorobịa wee gbaa ọsọ, gosi Mosis, sị, Eldad na Midad na-ebu amụma n'ọmụma ụlọikwuu. Joshua nwa Nọn, onye na-ejere Mosis ozi, bụ otu onye n'ime ndị ikom ya họpụtaworo, wee zaa, sị, Onyenwe m Mosis, gbochie ha. Mosis wee sị ya, Ọ bụ onye na-ekwo ekworo ka ị bụụrụ m? Ọ ga-adị m nnọọ mma ma a sị na ndị Jehova niile bụ ndị amụma, ka Jehova wee tinyekwasị ha mmụọ ya. Mosis, ya na ndị okenye Izrel wee chịkọta onwe ha n'ọmụma ụlọikwuu. Otu ifufe wee si n'ebe Jehova nọ bulie ije, wee kepụta nnụnụ kwel n'oke osimiri, hapụ ha n'akụkụ ọmụma ụlọikwuu, dị ka ije otu ụbọchị n'otu akụkụ, na dị ka ije otu ụbọchị n'akụkụ nke ọzọ, gburugburu ọmụma ụlọikwuu, na dị ka kubit abụọ n'elu ihu ala. Ndị Izrel wee bilie ụbọchị ahụ niile, n'abalị ya niile, na echi ya niile, chịkọta nnụnụ kwel ahụ. Onye na-achịkọta nta chịkọtara homa 10, ha wee were ha gbasara onwe ha n'ebe niile gburugburu ọmụma ụlọikwuu. Mgbe anụ ahụ na-adị n'etiti eze ha ugbu a tupu a tabie ya. Iwe Jehova wee dị ọkụ megide ndị Izrel. Jehova wee were ihe otiti hiri nne nke ukwuu tie ndị Izrel. E wee kpọọ aha ebe ahụ Kibrot-hatava, n'ihi na n'ebe ahụ ka ha liri ndị Izrel ndị na-achọ ajọ ọchịchọ. Ndị Izrel siri na Kibrot-hatava bulie ije ruo Hazerọt, ha wee nọọ na Hazerọt.